ha bịa n'odu na ngwuru mgbe ahụ wee chọbazie ihe nso ndị iche ị na-agodozi ndị iche ahụ mgbe ahụ ị na-agodozi ndị iche obi duazie ha mma ha hụ na gị ewu nke ha hụ na gị bịa ka gị maa na gị bịa ka gị dozie ngwuru n'eziokwu na mpụtara ife na ọfọ ọ ndị iche ahụ ga-abịakwuterezi gị gwabazie gị ihe a ga-eme na ka a ga-esi ga-eme ya ikubi tụrụ afa mgbe na-ịpali maka onwe ka ọnọdụ ọ gara ya si dee ọ ya na ihe ọ nara anyị chọọ ya gba afa ngwuru ị ga-abịa na be m na ị ga-eje na ngwuru anyị cheta m aja ana bifo ị ga-achịta m aja na onwe ekpere m na-enye gị ị ga-eme na ngwuru ahụ ndị iche ahụ ga-eji ga-esozi gị bịazie na nke diba ahụ a na-agbazi afa ahụ wit ihe ahụ wetara ndị iche ahụ na-ekwuzi okwu ọ ha ga-asị na ihe dị otu a ihe dị otu a dịkwa maka na dibịa nne ya na-agba afa ngwuru amụhụ na ya n'obi ya o torokwana n'obi ahụ o nweghị ọmụ maka ihe na-eme n'obi ahụ o nwere ndị nwe obi ahụ and alụsị dibịa ji eme ive ebikwu n'obi ahụ and bifo na-eme aset ihe dị n'obi ahụ o nwere ndị ngakọ onye ihe dị n'obi ahụ maka ya jegodo n'obi ahụ mbịa kọọ ọ ga-enwe restriction o nwere ndị ngakọrọ onye akọ ihe na-eme n'obi ahụ otu ọdụ isi na mara odogwu akata ka m na gị esi na dị n'oyi ị ga-ama ihe na-eme na be m tede bata na be m ọ ndị nọ na be m ga-akọrọ gị ihe na-eme na be m maka na ebe onye bi ka ọ na-eme gị ọ na-awachi so otu aka ihe a si dị ọwụ na-ewu ọcha ịhụ na ihe mmụọ dịkwa simple ọ ya mere etu ya so nsi dị in spiritual life and matters you must first of all fight ignorance nwụ na ofeke anyị na-ekwu okwu maka na ịlụ ọgụ ofeke gbaa mgba ya kpee ikpe gị ikpegbuo ya rugbuo ya tigbuo ya ọ pụọ ịhụ na ihe mmụọ dị simple so ndị ahụ na-agbaji aka mmadụ pụta ọsị gị na 18 years 16 years ya mee ọdịnala na ife na-aghasahụ mgbe mmaghị isi ife na-eme isi n'isi wee malite ya ịma na ọ na-agwọcha ajụ tinye n'isi echere n'ibu ọkwa eziokwu otu a na-nwe ihe na-ebu kịta na onwe ihe mbụ n'isi ka mma gwa ji ga-etinye n'isi ịhụgwa ya kịta na so otu a nke ọnọdụ ụwa nsi ewee dere ndị iche ahụ ihe izi ị ga-eme n'obi a ị na-agodozi ndị iche o wee na-akpụtaziri gị ihe ha na ya nso maka na ihe niile ndị iche n'obi ahụ ị chọrọ m ga-etube gị ugo ndị iche mara maka ya kemgbe ị na-eche gị tata ana m agbafa tata eji ka na-agbafa ọnesi agbacha afọ akwechikisi na ana ọnesi agbacha n'afọ na ote wee n'ọzi ke time flight gị ọyịcha na afa m ụkwa achịpụta afa agbọ ịma na m na-akwado afa agbado otu a na-ama enwe ha afa tata iburugodo onye nwa ahụ bịa ebe a na-asị na mgba afa n'ise ma agwa afa akwado m afa ana m akwado afa akwado mgbe m ji kwado afa kịta na mma achịpụta afa na agbaba kịta na-abịa echi niile tata aja ka m na-achụ nchụsị aja ma arụ ọrụ ndị ọzọ dị arụ m echi na-eme fesi afa ọ ka m si arụ ihe nne na-eme na mmanụ ma kwado ya kwado nke ọrịa nkwado mụ na that spirit so na-eje otu a na m anọ in the mood of ịgba afa ndị na-afa na anya ga na-ahụ 567 adị nwa 567 na balance a na-ama ịchọ ya afọ ụzọ ma ịtụ na 123 mba bifo agba afa ngwuru kịta na ị ga-eje na ngwuru a jee wetara m aja ana eje ị ga-ewere ọjị iwere akwa ọkụkọ Igbo iwere mmanya ọkụ were nzu na edoji n'ute ọsọ ọjị jee ebe ahụ o nwere ekpere m na-enye gị emesịsịa ya iwechitazie m aja na nke ị ga-achị kịta na ma awụwọ ya na ana wezi ya na-agbazi afa ngwuru maka eje ha n'ime ebe a na afa ngwuru ahụ nkwa n'inogidekwa ebe ịgakwa na be dibịa gbara gị afa ngwuru ọ ya mere na gị wọchị ya ọwụ na gị eme ihe m gwara gị ị mara na m ga-agbara gị afa ngwuru mma bịa na ngwuru ahụ ị na-aghọta so ha bụkwa ihe a niile ndị dibịa nọ na-amachara n'ịntanetị na-achọ ndị ha nyere na ndị ha na-aghọgbu onye ahụ bụ ka agbara ihe niile a na-eme na mmụọ nwere protokọl ịnọgide na otu a na-ekwu nkịta na-esi na ịchọ mgbara gị afa ngwuru ka ma ihe na-eme na be nna gị on what aspect otu a na be m anọ na mbe m anọ kịta na many rooms dị na be m and every room nwere door every door nwere gịnị key ị ga-agbasozi n'ihi na eji m ofu mkpụrụ ka isi n'ebe a ka ọ dị ebe ọ dị bata ebe tụpe ya key ọbụla nwere igodo eji agbape ya room ọnụ ụzọ ọbụla nwere igodo eji agbape banye na nke ahụ ga-eji igodo ego ha gbape ya onwe ihe na-ahụta na ọmụmọfọ oyizie mmụfọ ya ogbu efi ya ga kwado ka anyị gbuo efi
ị ga-ama na ị ga-esend ya ụdị nọ n'ebe a na ọwụ na emesịa ọwụ na nwa na ị ga-abịa gbana dị afa na nwaanyị be anyị ma ịtetesịa ọwụ na ị ga-ezi na ụmụnne gị ha wetezi n'anya ha ga-abịa nwunye echi ha wee ya bịa echi nne ọgwa na ha agaghị abịa nwunye ọ dịwa next time mgbe ha ji nwe na ha ọbịa